ndị mmadụ si onye ọbụla mee content creating bụ onye ashawo onye ọbụla ịma the worst dangerous job ị ga-emenwu content creating because anything ime gị na mmadụ eme ka onye ahụ nwere ike isiri ọkpọ gị were destroy ya gị in future ịba ha na-azị content creator ị ga-adị scared of even ị na-ekwuru mmadụ okwu na phone ibelieve na onye ahụ rekọd gị ị ga na-akpụ ndụ gị ụjọ because kemgbe mba anime content ndị man before ndị man na-asị this one don make na ashawo wey do the girl don beat her na ashawo wey do nobody wey dey do content wey dey do ashawo they tell you with the small experience wey I get true people go dey give you money but ị ga na-akpụ ụjọ who you go even collect something for because onye ga-enye gị ego na wute obiọma therefore na social media drag wa gị and then when drag na drag na social media all at the end of your life that bad record just watch Akemgbe Cyberboy akpọrọ ya ha si that thing o kwuru content ndị broadcast ahụ gwara ya kwuo that thing say if man no get 20 million if you watch you go know say that thing was scripted but people don use am as bad record for her ebe ọbụla ahụrụ Cyberboy ya eweli azi o jere asha one the highway why is the content nwanyị ọbụla nọ into content creator akwụkwọ movie industry ana m ekwu movie industry all ya dị ya gold because the only thing people chọrọ ije nweta gị wọdụ ha onye ọbụla chọrọ isiri gị picture